Igbo ekwekọọ ama agba. Igbo ndị ọma nwe m na ndị nwe, anyị abịakwa n'ọzọ ebe anyị na unu na-anọ, ebe anyị na-anọ eme unu obi ụtọ. Ma nke tata a sị na ebugharị egwu ebugharịa ọnọdụ. Anyị nọ na Piakasa Kingdom nke dị na Federal Capital Territory na Abuja. N'ebe nkwu ebe a bụ na ọba ji ọzọ Chimereze, eze Igbo nke mbụ na Piakasa Kingdom, eze amara chie nke izizi na Piakasa Kingdom. Na tata ọ na-eme mmemme oriri ji ọfụ. Anyị wee sị ka ndị Igbo ndị ọma bịa wee nọnyere ya ka anyị mata ka esi eme mmemme ji ọfụ. Anyị juru eju bara abara. Anyị ga-akọrọ unu akụkọ dị iche iche ka mmemme ji ọfụ si wee bido n'ala Igbo. Ejekwa n'ebe ọbụla, kwụdebe nso ka anyị na gị wee nọrọ ya na nke tata. Anyị na-eme emume iri ji nke eji mara ndị Igbo. Emume iri ji bụ ekene ka ọ bụ na-agara Chineke na ndụ nke o dowere anyị. Nwanne onye Igbo ọwụna n'ebe a, biko kawa ahụ fụ na ụmụaka nke Imo na-esonye n'ihe Igbo na-eme, na-akụziri ha asụsụ Igbo, na-akụziri ha omenala, ka nke anyị ghara ịna omenala anyị fuo, mara na o wee ezigbo ihe anyị ji aka. Biko na-asị onye Igbo ọbụla jisi ike na-eme mma na onye na-akwụ ụgwọ bụ Chukwu. Fụ nwanne gị n'anya ebe ọbụla ị nọ, fụ agbata obi gị n'anya ebe ọbụla ị nọ, ka udo nke ndị eluigwe wee chịa na ndụ gị. Na-asị n'oge a, mụwa bụ Igwe ọzọ Chimereze nke izi na Piakasa Kingdom, nakwa ndị eze niile nọ n'Abuja agbakogo ka anyị waa ji nke afọ a. Na-asị
na aga m awa ji a na nkwado nke onye n'igwe nakwa nkwado nke ụmụ nwanne m ndị eze niile nọ m n'akụkụ na-asị na a ga-awa ji a n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Igbo ndị ọma channel anyị abịago ka anyị na unu nọrịa. Biko Igwe Chimereze, ị nwere ike ịkọwara anyị ihe ị na-eme tata na nkenke? Ada dị ọra mma, nke bụ eziokwu bụ na ihe anyị na-eme taa bụ ihe ndị Igbo na-akpọ awam ji. Taa ka anyị na-awa ji, taa ka ndị Igbo bi na kingdom a ga-ebido iri ji. Awam ji ka anyị na-eme ihe a. Ya we ha nọ ya. Eze oke nke izizi n'ụmụ ojii. Nwoke ọma, biko tụọrọ anyị inu na-abọ eji marụ ndị Igbo, inu na-abọ kala aka. Ka m bidogodu n'onu a, dịka m gwa gị na mbụ, ịma na ada asị anya afọ n'ọfụgo maka na ọ dị mkpa taa agụ afọ ichere ya. Mụ bụ onye abụbụ m chairman ndị Actors Guild of Nigeria, that's Nollywood na Abuja. Kịta mụ abụzi senior special advisor to the president of Actors Guild of Nigeria on international travel. Mụ abụbụzi the CEO and the initiator of Nollywood New Yam Festival, nke ndị Nollywood na-eme every year, nke anyị ga-ha eme na 7th of November na Nanet Suite dị na Central Area. Agwa m ha na ụwa m ọzọ kama mma mbụ onye ụmụ ojii ka m bụrụ mango kwu n'iru be anyị ka a na-ata m ata maka na Igbo atọka. O nwere ihe na-atọ ka ya. Onye ome tụọnụ Igbo ndị ọma aha. Anyị ma bụ ndị Igbo ndị ọma, tụọnụ anyị aha biko. Igbo ndị ọma njem ọnụ. Ekwu m na ọ nwere ka ọ ga-adị ọ na-adịbe. Ọ bụrụ na ị na-eje enene Igbo ndị ọma, ị ga-ebido kwọ maka na ebe ị ga-eje ịmụta asụsụ Igbo, ịmụta ka ụmụ nwaanyị si esi nri, ịmụta ka esi agba agbamnkwụ, ịmụta omenala Igbo, ịmụta ihe Igbo na-emekarịsị. Debe na Igbo ndị ọma ebe ọnọdụ dị. Odogwu nwoke afụ dị mgbe afụ ogologo ihe dịka eji eje mba. Odogwu ka anyị ma na onye Igbo nwoke ọma. I'm not an Igbo man. Yeah. My name is Mohammed. I'm from Edo State. Okay. But I'm a friend of the Igbos. Listen, why are you here? What are you doing here today, sir? Well, today marks the New Yam Festival of my very good friend, Ozo Chimereze of the Akasa Kingdom. Last year I was here for this same event, even though with the coronavirus pandemic, we still defy all odds and we still decide to be here to honor the very healthy tradition of the Igbo land. I love it so much. Thank you so much. My name is Ambassador Enita Audu, Face of Culture, 2019 last year. Yes. So what are you doing here? Of course, we are here to celebrate, to eat the New Year festival, to eat the New Year, and to celebrate with our chief. Yes. Igwe, biko ị nwere ike ịgwa anyị ihe ị bịara ebe anyị metata? Anyị bịara maka mmemme nke onye otu anyị na-eme bụ eze nọ na Piakasa bụ Igwe Friday Ọzọchi. Ọ na-awa ji tata. Anyị wee sị na ọ ihe kwesịrị ekwesị ka anyị bịa nọnyere ya wee kwado ya bụ ihe wee mekwe na oyiye ife maka na ọ bụ omenala Igbo ebe anyị siri pụta. Biko nụ ka anyị mata na onye Igbo. Atọgbole m. Aha m Linda, Ambassador Linda Chika Ekezie, Face of Culture, Nollywood New Yam Festival.
nkọwazi n'onwe m kpam siri bịa oge anyị bịara for the festival of iri ji. So ugbu a now otu m siri dress ya edresịrị m ka gwara iji gosi na anyị niile ewu otu ma ndị Igbo mega ihe ma ndị Yoruba ma ndị ọbụla megani onye ọbụla ga-abịa ka otu ihe rie ji otu o kwesịrị n'ọkwanụ ka ọma ka obodo anyị Naijiria na-aga nke ọma. Nne, kedu ihe ị nwere ike ikwu omenala Igbo ọ na-aga n'ihu ka ọ na-ada? Omenala Igbo atọka na ọmakanụ ọ na-aga n'ihu wee ọ bụ na ọ da-aga n'iru ka efe anyị niile bi ebe a bi ma ọrụ iri ji anyị niile bịakọ ma ndị gbagi ma ndị ọbụla efu ihe ha bịacha ihe iri ji iso anyị rie ji ọ ka ịma na omenala ndị Igbo bụ chinchin. I'm a chief of Yoruba in Piakasa Kingdom. We have good relationship between all the tribes in Piakasa. Igbo, Yorubas, Igbiras, Hausas, Igalas, all tribes, Kaduna, we are very unit in Piakasa. No trouble, nothing. So that anytime Yoruba have anything to do, this is how we are gathering. Anytime Igbo, Gbagi, anywhere have things to do in Piakasa, that's here we are gathering, supporting ourselves. Onye unu kenere bụ Maazị Nwanze Joseph. Ife eji malụ mụ n'ife gbasara emume ife onyonyo na ọ dịka fim Nollywood ife a na-akpọ m St. Joseph. Ife nji bịa ebe a taa bụ ịkwado omenala Igbo. Ịma na ndị ọcha nọkọta asị na asụsụ Igbo na-anazi ana na mgbe adịghị anya na ama nwezi asụsụ Igbo. Anyị nwa na-agba mbọ site n'edemede na ime ihe onyonyo nke a na-akpọ fim makwa ịkwado omenala Igbo etu a ka anyị fụ na ihe ahụ ndị ọcha kwuru abịara na mmezu na omenala Igbo ga na-aga n'ihu ma n'ụlọ ma n'ụjọ ize ma ịnwanụ na ụlọ ndị nọ na mba na-emekwa etu esi eme ya n'ala Igbo. Tata obi dị m aṅụrị na nso kwado ya bụ ihe ọ na-agakwa ọfụma. Ka m na-ekene ndị niile bịalụ na-ekenekwa unu nwa bịalụ a sịkwa m na mụnwa bụ St. Joseph na-akwadokwe ihe unu bụ ndị Igbo ndị ọma na-eme ya gazie. We are quite delighted to be witnesses to this harvest of labor in Piakasa today. You will agree with me that there is time for everything. A time to plant and a time to harvest. Today we are here witnessing the cutting of yam as harvested. We all witnessed the unveiling of the barn, the roasting of the yam, the cutting, and the eating of the yam. And I pray that which the stomach desires to eat causes no belly ache afterwards in Jesus' name. Hey, Igbo bụ Igbo ndị ọma, nke tata bụ ịgba. Mmemme oriri ji ọhụụ nke Igwe Ọzọ Chimereze nke mbụ na Piakasa Kingdom bụ kpoo. Ọ kpọtụrụ akpọtụ n'azụ azụ. Ama m na ihe onyonyo nke a ikiri n'obi dị gị mma. Ndị igwe niile kwuru igwe niile nke nọ na Federal Capital Territory Abuja juru eju ebe ahụ. Nze na ọzọ mmọnwụ niile dị iche iche bịara mmemme a. Ndị oke mmemme ihe onyonyo Nollywood jupụtakwara na mmemme nke oriri ji ọhụụ nke Igwe Ọzọ Chimereze nke mbụ na Piakasa Kingdom. Ọ kpọtụrụ akpọtụ, ọ na-azụ azụ. Ama m na obi mere gị Paulina. Biko na ụmụnne m echezọkwana iwere ama m na ịkpụtara ofu ihe ma ọ bụ abụọ na mmemme oriri ji ọhụụ nke Igwe Ọzọ Chimereze nke o mere tata. Ụmụnne m bikonu ka anyị ghara ichezọ iwelu ndụmọdụ Igwe Ọzọ Chimereze nke mbụ na Piakasa Kingdom na igwe ndị otu ya ndị ọzọ duru anyị bụ ndị Igbo wee mere ihe. Ka anyị were ya wee mere ihe maka na ndụmọdụ ndị okenye na-enye
na-aba uru rinne. Echezọkwana ị na-ezitere anyị ozi otu anyị ga na-esi na-ewetara gị ihe onyonyo a ka o wee na-amasị gị. Biko zitere anyị ozi na nke ndị oyibo kpọrọ comment section anyị. Anyị ga-agbarịsi ike ka anyị na-eme gị obiọma, ka anyị na-ewetara gị ihe onyonyo a otu ọ ga-esi na-adị gị mma. Sonyekwara anyị na nke akpọrọ subscribe. Ozugbo ị mere subscribe, ị ga-ahụ mgbịrịmgba dị ebe ahụ. Biko tinyekwa aka na mgbịrịmgba ahụ. Mgbịrịmgba ahụ ga-eme ka gị bụrụ onye mbụ anyị ga na-ewetara ozi mgbe ọbụla anyị wepụtara ozi ọhụụ. Biko sonyekwara anyị na nke ndị oyibo kpọrọ social media handle anyị. Twitter, anyị nọ ebe ahụ. Instagram, oho. Facebook, anyị na ya. YouTube bụzi ebe anyị bi ebi, ebe anyị na gị ga na-anọ, ebe anyị na-ana eme gị obi polina. Biko ndị Igbo ọma, ka ọhịa nke a dịka na-enwe amaghị ya, maka na anụ gbana taa, echi bụ nta. Daalụkwanụ, gwazikwa ndị ogbe unu.